Tinubu na the answer for better Nigeria. APC na the formula. Ndị Igbo mmadụ aghọrịzina anyị ekwesịghị ịgụpụ ndị Igbo n'ihe a na-eme n'obodo a. Oge erugo mgbe ndị Igbo ga-abanye n'etiti ndọrọndọrọ ọchịchị Nigeria. Ka anyị tụnyere APC, tụnyere Bola Ahmed Tinubu maka onye isi ala. Bola Ahmed Tinubu nwere ọhụhụ ụzọ maka ịhazigharị Nigeria ka ọ dị mma. Bola Ahmed Tinubu ga-agbado ụkwụ n'ezigbo ọrụ ya mgbe ọ bụ gọvanọ steeti Lagos. Ebe o jiri ezigbo ọchịchị tie igba rụpụta ihe ahụrụ anya, Bola Ahmed Tinubu ga-eme ka Nigeria dịrị anyị niile mma. Mgbe ọ bụ gọvanọ Lagos, Tinubu họnyere onye Igbo na kabinet ya ma site n'ụzọ dị iche iche mete ndị Igbo mma. Bola Ahmed Tinubu bụ ọgọ anyị. Nwa ya nwoke bụ Sheyi na-alụ nwaanyị onye Igbo. Bola Ahmed Tinubu ga-echekwa mmasị ndị Igbo ma anyị niile tụnyere ya vootu ka ọ bụrụ prezidenti Nigeria. Tụnyere APC, tụnyere Bola Ahmed Tinubu ka ọ chịba Nigeria. Ozi a si n'aka Uzu Okagbue n'aha ndị otu Mandate for All Inclusive Nigeria. Bola Ahmed Tinubu na the answer.